di ọkọ siri me okori mo we ke na iku aka me lo ko gbe jeje agene ofa ka ji jobu ofa ka ji ato ana kwa ma de bunu bu onwe
Kogbe. Jeje. Ogene. Opo kai je jobu, opo kai je no. Ana kwa no gele bunu bu onwe. Woju kwe na ma, edine, aga na, ekene ora madine. Udo ni bra ga de onye obuna do ku no ku. Asa ga de.
ọ na-aba akịwa n'ibe ata anyị n'ibe maka na nwata jụọ ka ọ ṅụrụ mmiri ọkwọja na m anụ okwu ọma enweghị nsị ugbo na bụ ekwe na akparị ka ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ ụmụkọ kwesịrị nkwe kele gị aka merelu n'ogbe ikore na ha ọnụ ya o ji apụlechi ka ọ tara jada rie nụ ọkọ dị ọkọ si eme nọmọkwa ndị ihe mere ede jiri wee benwe kelere m anya mgbakere nne ọhụụ kelere m isi abit kelere m emebi mejehị m